ndị Igbo na-adị na-atụ n'ilu si na ikwu amaghị ibe atụọla ya aka. Biko onwe okwu na-adị na-abịa m n'isi, okwu abụọ bịa otugo ọ na-abịa m n'isi na-ignore ya ịmagonu nsị oyi aka mma bịa kọba online ke ụda ịkọbi ya ịghọta m agwa ka eziokwu mpịsị ọnọkọta mgba kamera m bịa kọba ụda ịka ka ebe ịka a si abịa m n'isi. Nwanne m amarọ m ebe okwu a si abịa ya ka m si ka m weta ka ị welukwa ka ị tụlee ya ka m ihe apụọ m n'uche m anwụọ. Ọ sị m gwa ndị mmadụ nọ na fa amarọ na onwe ndị tradishọnal ka ndị fada wee dị asọ. Ọbụla mụnwa na-ekwu okwu a bụ na ka o si abịa m n'isi na-abịa m n'isi. Ngwa ihe meta ata bụ na etete m ebe 5 okwu a bịakọta m n'isi si ihe abụla n'ihe na-ekwu online na enwere serious sin a ya ekwu nsi na ihe abụla ihe m na-eji teta ụla taa nlalụkwa ụla teta ebe 8 jenyụsịa mamịlị ozugbo okwu a bịaba m n'isi si m ọ na m amarụ na onwe ndị traditionalist ka ndị fada dị asọ na-asị m okwu ama na-asị m na mma mụ kwuo ya amara m ihe gbasara mụ na ndị traditionalist. Biko ọ sịkwa m gwa ndị afọ fa na-atụkwa nzu maka na eji maka amara m ịmago onu onye aka dị okwu si ada. Ọ sị m gwakwa fa na-atụkwa nzu na ngwafa na fa amalụgo ihe okwu mụ kwusaa ya na ndị ọ na-agwa na ndị mụ kwusaa ya ịghọtụdị ya afọ mụ kwuo dị okwu na onye ọbụla si kwuo ya na ndị nkwulia maalụ azụn mụ kwuo dị okwu onye ọbụla si wee kwuo ya na ndị nwede okwu fia na fama na aka osisi m kwuo ya so nsira m ama okwu dị okwu ọpụtaji abịa blọkụzie m iru. Ọpụtazi abịa blọkụzie m iru ka asambodo eti m na-ekwu okwu nwere ihe wisi m iwe ka m na-ekwu okwu kpalakwukwu na-ekwu kpalakwukwu mechie ọnụ ka m kwuo okwu. So na-aka osisi m kwuo ya mụ gwakwa ndị mmadụ na ọ nwekwa ndị na-atụ nzu ka ndị fada wee dị asọ. Mụ gwa ndị na-eme tradishọn mụ gwakwa fa jisikwa ike bụ ndị afọ dị asọ ndị a na-ada emelụ. Ọ sị m na mmala ndị onwe ndị dịkwa asọ ka ndị fada wee dị asọ. O kịta ka mma ihe kpalakwukwu a na-ekwu. Bịa nwa okorobịa ga m ntị iti ịgwọ ọgwụ ịgwọbago ọgwụ iti ime omenala imewago omenala ịmara chi nke ile efe. O nwere ihe unu na-eme isi. O nwere ekpere nwoke le ekpere ụtụtụ ma ihe chikarịara gị ike ikpesi ekpere ahụ ịbịa jụọ onye ala akpọ urom iwere ọkụkọ jụcha onwe gị ma irola asị karịa ịtụpụta urom ịtụfuo ya ile amawe. But let me tell you, dibedo 10 na 9 bụ ndị ohi. I nwere ike gala dibu 100 ara agwa gị onye ụwa gị ihe oriri nke aga mana ili dire nweta ka esi egbe egbera ịpụta ụtụtụ itete iwere mmiri tiri ọnụ gwụ wọta ya 4 times wụfịa ịsaịdo gị 4 times iweta ọjị by 9 or 9:30 anyanwụ apụta gị obere iwere ọjị otu a zolu ihu anyanwụ si anyanwụ lọgụ owu Chukwu dị nwa bige onye otu Kristi onye owere ezuga ala ị na-akpọkwu mmụọ ndụ na-egbu mmadụ na-akpọkwu mmụọ ndụ na-eweta ọnwụ ike na-akpọkwu mmụọ ndụ na-eme ka mmadụ na-ata afụfụ na-akpọkwu mmụọ ndụ na-eme ihe ọma na-akpọkwu mmụọ ndụ na-eme udo iwe weli oji ala anyanwụ sị mmụọ ndụ na-egbu mmadụ ha biko na igburube nkwa nwoke igbunubeghị nwaanyị ha aga aka ka ịmụ ụwa gị n'ile akpọkụ ezumezu ndị gịla ha kwa eme ihe ndị gịla ha bụ ejimeti ndị egburula ike ndị akpọrọ ọkụ ndị chọrọ ịpụta wee mee ha abọshọn ha biko la ha chakwara gị ka ịmụ ụwa gị iji nkwe nke nwoke iji nkwe nke nwaanyị ịkpọ mmụọ ndụ na-eme ihe ọma si ya ka gwụmawụ Chukwudị onye otu Kristi nlapụta ha biko ha wetara gị ọgamnihu ha wetara gị ihe akụ ihe enwe
la agba ha aka eke ụmụnna nwezu akụ atụ ahịa n'ọnụ iji nkwo ke nwaanyị iji nkwo ke nwoke la ahịa ịla achọ ọ bụ ihe ọnụ leri imechaa ya ịzụọ ji otu a zoo ya otu a zoo ya otu a zokwa ya otu a ịkpọ mmụọ egwu nne gị kpọọ ngele kpọọ nwa ọkpụ ugwu kpọọ nwa ọkpụ nta kpọọ agwụ ugwu kpọọ agwụ nta kpọọ ike nga nna gị ha jiri ebube kpọkwuo mmụọ bụ unu kpọkwuo mmụọ n'ụlọ okporo ụzọ si ha bịa taa ọjị na orukwe ka ọ na-eru ọchọ nke ga-eme ya bịa la ọchụ nwa ọkụkọ nwa adara nwa ọkụkọ nwa nwa ọsọ la nwa nkwe nke mara akwala akwa ka ị la nwa emejaa ya ịwa dị ọjị debela la ihe tụpụrụ ha nke ha taa ịgabara onwe gị nye ogodo ekpere gala ekpere ụtụtụ ma ọ na-eketa ihe shibe ike latins adịghịzi ka ọ dị ọ bụrụ ọ dị tam ka eli ezu ọjịla anyanwụ ọla osigo ike imechakwa ya ịma ebe nke eji ara nwaanyị ijuo uriom onwe ihe a na-akpọ mmadụ iju uriom nke a ka e nwere ike ịchatị m na amụ ma gwazie mmere soshal midia ime alọbụghị m ịghọta imecha ifu ihe dị iche ada ezu ọjịla anyanwụ kwada ịghọta ọ nwere ihe ewu osibi ike kwụrụ ọtọ zuo ọjị n'anyanwụ n'ọma nọ mara eletukwu ala were aga ọjị mana ihe awa ekpere onye kpere onwe ya eletukwu ala were aga ọjị mana o sie ike ọta ibili zo ya n'anyanwụ gosiri iwele eweghị mana eche ego ọjị eletukwu ala zokwa ya n'anyanwụ a mana ịkwụ ọrụ ọta awụla ọrịwa agụ ịghọta onwe ihe la amụta emebe soshal midia nwa gị ogwu anyị na-adị